Ọkwa sị na ụmụ ya tụrụ ji, ha tụrụkwa mgbọrọgwụ, nke ọ ga-abụ na ọ bụrụ na onye nwe ji gwuru ji ya, ha eriwa mgbọrọgwụ ahụ. Ojiji jide mma marakwa ka esi esi ya. Mba ji karịrị ha na-ahụ n'ọkụ. Ejikwa nke a wee na-etu mmadụ afa. Ọ bụrụ na ọnwụ egbughị ji eji chụọ aja, emesịa ọ ga-epu ome. Ewu nwụrụ n'ọba ji abụghị agụụ gburu ya. Anaghị anọ n'ọba ji onye ọzọ atụ azị. Ya bụ na ị bụrụ onye ọma CY, ị gaghị anọ n'ọba ji onye ọzọ wee na-eme ya bụ onye ọma. Ahọpụ ji n'ọkụ, ọ bụ ede ga-anọchi ya. Nke a ka a na-atụba na ọ bụrụ na a chọrọ ikwu ihe dịka gbuo dibịa, gbuo dibịa, mgbe ihe dị ike bịara achọwa dibịa. Ọkpụ ji n'ọnụ, ede a na-agụ ya. Onye anya ukwu. Isi ji anaghị efu n'ite. Ka nke a na-asị oji ọfọ anaghị atọ n'ije mbụ ji ọfọ ga-ala. O ji ngwa ngwa gwuo ji eji ọdụ ga-etukwuru ala gwupụta ọdụ ahụ. Wụpụ ji were nkata. Ji esikwanụ n'ọdụ pụwa ome o. A na-eje n'ubi, ji a na-aka. Ihe eji esonye ibe ji n'ala bụ ka o puo ome. A na-akọbi mkpa ji ọnụ, ọka a na-aka. Ọkwa sị na di ji bụ onye ya riri ji ya. Ya ọ bụrụ na ọkwa erighị ji gị, ị bụghị di ji, i torughị oge ya. Ọ kakwa mma ịkụ mmadụ karịa ịkụ ji. Nwayọọ nwayọọ ka eji aga n'ubi ka ji wee kaa. Nwata amaghị ụwa na-aja ji n'ome. Agụụ anaghị agụ onye ji ọgụ. Ọ bụrụ na ọ kọghị ji, ọ kọọ ede. Ka m kwụsị ya ebe a. Ya bụ na ọ dị oke mkpa na dịka onye Igbo, ị bụ nwoke ma ị bụ nwaanyị, mara ka esi atụnye ilu Igbo n'okwu. Ọ na-eme okwu wee rọọ arọ wee tọọ ụtọ. Igbo mụrụ m, ekele m unu.